ụlọ akwụkwọ St. Patrick's College nke dị n'Awka bụ ha ga-anọchite anya Anambra steeti na nnukwute asọmpi Ajuo agba nke itoolu ya nke isiokwu ya gbadoro ụkwụ n'amụma omebe iwu nakwa ọchịchị egbebelu ugobelu nke ọ bụ otu NILDS chịkọbara na Abuja. Ndị a bụ nnọọ ndị nke zọrọ ụkwụ dịka dimkpa ka ha merisiri ụlọ akwụkwọ ise ha dum chepụrụ ya na ya bụ asọmpi bụ nke ebugodo ụzọ wee chịkọba n'Awka bụ isi obodo Anambra steeti. Ka Chinelo Ọnwụzulike kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke ndọrọndọrọ maka agụmakwụkwọ nke a na-akpọ Asompi ka okwupụta okwu nke ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Somtochukwu Udeze ebe ọ bụ onye isi oche House Committee on Education bụ Honorable Anayo Okpaleke nọchitere anya ya siri na ya bụ asọmpi agụmakwụkwọ bụ nke dị oke mkpa n'ihi na ndị ntorobịa bụ ndị a na-enekwasị anya maka ọdịnihu bụ ndị ya bụ asọmpi ga-eme ka ha mara ihe a na-akọ ebe ọ gbasara kwuru na ihe ndị ụlọ omebe iwu na ọchịchị onye kwuo uche ya. Onye Director General nke ya bụ National Institute for Legislative and Democratic Studies National Assembly bụ Ọkammụta Abubakar Suleiman ebe ọ bụ onye ICT Officer na ya bụ institute bụ Oliakụ Ogechukwu Onyeakụ nọchitere anya ya siri na ya bụ njem ha zọpụrụ bụ ndị National Assembly bụ njem iji wee hụ na ụmụ aka na-eto eto karịchasịa ụmụ akwụkwọ enwe mkparịta ụka ya na ka ihe gbasara ndọrọndọrọ na-agụ ha agụụ n'ebe ọ kachasị ihe gbasara ndị ụlọ omebe iwu na ọchịchị onye kwuo uche ya. Ya bụ ụmụ akwụkwọ ndị gbakọrọ na ya bụ asọmpi bụ ndị emesiri nye asambo iji wee hụ na ha bịara ya bụ asọmpi. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.